Synod nke atagba nke iri na abụọ nke ndị ụka Anglican na Diocese Ọka bikonosi njerebe ebe a wee kpọọ oku ka akwado onye Igbo ga-achị n'afọ 2023 n'ala anyị. Ya bụ mmemme Synod bụ nke mere na St. Peter's Anglican Church Aba na kansụl njikọ Ọka. Isiokwu ya bụ ịgba ọsọ ụka Kraịst. Ihe ọ pụtara banyere ndị kwenyere n'oge dị ka oge a. Onye nọ n'isi ya bụ Archbishop Ecclesiastical Professor of Niger, Most Reverend Alexander Ibezim, bụkwa ya bụ Bishop Diocese Ọka na ndị Archbishop ndị ọzọ, ndị Bishop na ndị ụkọchukwu. Onye nta aka anyị Mbamaka Chibuzo Okoye wetara anyị akụkọ a. Ya bụ ụka akarubere iji wee mechie ọgbakọ ụbọchị ịtọ nke Synod ndị Ọka Diocese bụ nke aka na-achị Anambra State bụ Prọfesọ Chukwu Soludo na onye osote ya bụ Dr. Onye Chukwu Ibezim na ndị gọọmenti dị iche iche na onye President Mothers Union, Women's Guild and Girls Guild Province nke Niger bụ Oliakụ Mata Ibezim bụ ndị bịakwara ya bụ ụka mgbe ọ na-ekwuzi okwu Chukwu iji wee merube ya bụ ụka inye ekene maka Synod a ka onye Bishop nke Kebbi Diocese bụ Most Reverend Edmond Akanya sịrị na ụdị ọnọdụ si wee debe iru n'ụwa gbaa gburugburu n'oge ugbu a karịchasịa na obodo a bụ Nijiria na ekwesịrị ka e nwee mwegharị n'ọchịchị n'ihi na ihe isi ike ụbịamọnụ ntụ na agụụ na-achọzi ka ọ nara mmadụ akwa n'ukwu. Most Reverend Akanya sịrị na isiokwu nke ya bụ Synod na-arụtụrụ ha aka na ịgba ọsọ nke Kraịst dịka onye na-eso ụzọ ya ga-ebido na ịhụ Chineke n'anya n'ihi na ọ nyere nwa ya iji wee napụta ndị mmadụ n'oru ma sịkwazịa na onye na-amataghị ozi ọma nke Chineke ebidobeghị ịgba ọsọ ndụ a na-ekwu maka ya. Ya bụ onye na-emerube mmemme a bụ Most Reverend Ibezim sịrị na isiokwu Synod a agago n'iru iweta mgbanwe wee nyere ndị na-eso ụzọ Kraịst ma gbaa ha ume ka ha dị uchu n'ịgba ọsọ nke eluigwe mgbe ọ na-adọnyere ndị Ọka Diocese ukwu ka Primate Church of Nigeria Most Reverend Henry Ndukuba, onye nke ọ bụ Dean Church of Nigeria nọchitere anya ya bụ Most Reverend Buba Lamido gwara ndị bịara ya bụ ụka ka ha bụ ndị dị uchu ma kwudosie ike iji wee kwalite okwukwe ha. N'otu aka ahụ ka onye President Mothers Union, Women's Guild nke Province nke Niger bụ Oriakụ Chioma Ibezim sịrị na ọnọdụ mkpụrụ ụbọchị atọ n'ezie bụ nnukwu ihe ọṅụ wee nyere ndị mmadụ n'ihi na ndụ ha abụrụgo ihe nke gbanwere ma tụkwazịa ha ka ha bụrụ ndị nke na-agbasi ọsọ eluigwe ike iji na-achọ iru Chineke n'oge a. N'otu aka ahụ ka onye isi oche ndị haziri ya bụ Synod bụ Sir Uche Okonkwo kenere Archbishop Ibezim ka o si wee buru oziọma wee gbadata na Abagana ịwa achịcha, inye onyinye, ịbụ abụ ụtọ n'aka ndị ọbụ abụ na ihe ndị ọzọ bụ ihe pụtara iche na ụka akara. Abụ m Amaka Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.